You too. Oh, my man.
ji osi ka m kwuo na mana etu ọdụ na-abịa late o nwere osi ma ọ dị ma ọ bịa late mana a sị nnọọ ka na agụ mma na mbịa karịa na m abịara abịa maka na ife na-eme ebe a na mgbede a bụ ụdị ife anyị chọrọ ka ọ na-eme n'obodo a afọ anyị ama efu omenala anyị ama efu etu anụ anyị n'obodo oyibo a na anyị chọrọ ka ụmụ anyị na-aghọta n'onwere ebe anyị si na-aghọta n'onwere ebe njikọrọ anyị so cultural day anụ na-eme is a very good event and anyị na-atụ anya na ife ya adịkwa continuous jere gaba mana ofu okwu mma ala nke ịtụ afọ ebe a bụ na ọ ya adị mma na mgbe etere aka mgbe ama ete aka a na-eme ụdị cultural night aka ọ bụrụ na ekpokọtara ọnụ complete bụ na-eme ndị Igbo niile ka o wee zuo ezuo so ana m throw this thing back to the officials of Igbo Union to begin to work on that. Thank you. Ọnọkọ na-aka maka nke ahụ.